Sị na ị na-emegasị ihe mmụọ dị iche iche. Ewe ụmụ anyị, ụmụ Igbo nọ n'obodo oyibo na-ekirikwa anyị ugbu a, maọbụ nọ n'obodo dị iche iche na-anọrọ n'ala Igbo, ewere ka ihe ji esiri ha ike, ewe ka ị ga-esi rụrụ ụdị ndị ahụ ọrụ? Ee, ọ gwara, mana ihe izi a ga-eme bụ na a ga-echekugoro ihe gbasara onye ahụ ka a mara ihe bụ nsogbu ya. Ihe na-eme kịta karịrị ọtụtụ ndị bụ ihe metere emete be nna ha ji. Ọtụtụ ndị bụ ndị nji aka ha mete. Ọtụtụ ndị bụ ndị nkwa ekwere mgbe a mụrụ onye a, ma mgbe a na-amụ onye a, ma ọ na nna mmadụ natara nwaanyị, ihe siwe ike, ọ jekwe nkwa ofu ebe, ọ mụọkwa na ụmụaka ahụ. Mgbe ya ga-ewezi nsogbu, ha ama mma ụka bịaza kpọrọ ihe niile ya bụ na Jizọs ọma mmasị na ihe na-eme ya. So ya ga-abịarịrị ma ọ kpọọ anyị, chekierie ihe, mara ihe bụ nsogbu ya, emekwe n'ihe a ọ ga-enweta ihe.